Kedu ihe bụ tattoo n'asụsụ Igbo? Kedu ebe tattoo nọ wee bido? Over 2000 years ago, ndị nna nna anyị fa na ndị nne nna anyị fa achọpụtago ihe bụ tattoo a na-akpọ ite udi. Ọ bụ ufie, osisi ufie ka a na-eweta, weta mkpụrụ ya, kpụọ ya, tinye ya ụmụ ife eji etinyecha ya, wee eme gịnị? Wee achọ alụfa mma. Ihe a na-akpọ tattoo n'ala Igbo ka ọ nọ wee bido. Ndị ọcha wee batazie, fụ ya bụ ihe, wee ya nachi ha be ha, modernize ya in the modern way, nyezie ya afọ a na-akpọ tattoo. Mana ọ bụ n'ala Igbo ka ya bụ ihe nọ wee bido. Ọ bụrụ na ị na-anọdobe ndị okenye nso, jụọrọ m nne gị maọbụ nna gị, kedu osisi a na-akpọ osisi uhie esi were ese udi na arụfa? Ọ bụ ihe ụmụ nwaanyị ji achọ onwe ha mma n'oge gboo. Ha chọcha onwe ha mma, ha etinye jigida, ma jigida n'ukwu, ma akwa m akwa a na-ama n'obi, ka akwa a na-eke n'obi na anụ den, wee chọọ onwe ha mma. Atụmadụ oge a na-eme emume ihe gbasatara cultural festival or carnival, oge ka ụmụ nwaanyị ji akwado onwe fenụ, wee tewe udi n'arụ, wee temacha ọfụma with different designing. Na ndị ọcha abatago na be anyị, fụ ka ya bụ ihe si wee dị, mee gịnị? Wee ya bụ ihe modernize ya in the modern way, wee nyezie ihe afọ. Ọ dịzie ka ndị ọcha gosiri ndị Igbo ihe bụ tattoo. Nwanne m, ọ bụrụ na ị bụ onye Igbo isi kụrụ ọnụ, deere m ebumnobi gị n'ozi edemede, na ọ bụ eziokwu ka ọ bụ asị, ma tụsakwa ozi a. Aka mbụ, nwanne gị bụ Maazị UC. Cheta na ikwu amarọ ibe ezie. Asị m deme deme.